n'obodo oyibo bịa nenekwa ọ gịnị ka m jere eme ego mfute. Ndị Igbo anyị n'obodo oyibo chegharịa, gịnị ka i jere ime ego mfute. Ndị a na-aka ji ọwọ gbatakwa alụ na-alụzi ego mfute ka ike ọbịa ji kwado obodo oyibo wee ruo jiri egbe agbawụsị ụmụnne ya ebe ọ na-achụ na ego mfute. Ndị a na-aka ji ọwọ ndị ichie ndị na-eri n'ọwọ ego mfute ka anyị jere efute. Ndị n'obodo oyibo ndị Igbo n'ime ebe ndị jere obodo oyibo esu nwanne ya imi ego mfute ka ọ chọrọ were jebe. Ndị jere obodo oyibo esi nwanne ya imi onye polisi kpụrụ kpọchi obukọrọ ibi ya ego mfute ka o jiri jebe. Ndị n'obodo oyibo ndị na-ezu ohi ezumu ụmụnne ya ohi n'obodo oyibo ego mfute ka o ji jebe. Ndị n'obodo oyibo ndị na-akọrị nwanne ebe alụsị m ọwazu ka m bụ n'aka na-ekwe nzu ka m bụ n'aka. Ụwọdị jere obodo oyibo esu nwanne m imi. Ụwọdị jere obodo oyibo bụrụ egbe agbawụsị ụmụnne ya maka ego mfute. Ụwọdị jere obodo oyibo na-egwuchakọrọ ego ụmụ ebe maka ego mfute. Ụwọdị jere obodo oyibo egwu nwanne ebe 419 maka ego mfute. Ụwọdị jere obodo oyibo nwanne ya gbakarịa ya na ego were egbeche ya gbawuwe were fukọrọ ibe ya maka ọ chọrọ ego mfute. Ụwọdị jere obodo oyibo nwanne ebe tiri ibe ibe kama ọ ji eze ndịrị nwanne ya bịa ofuru ego rie ebe ọ na-achọ ego mfute. Alụzi mụ na aba na-eri n'ọkwọ gbatakwa ibe alụ jọrọ njọ. Alụzi mụ na aba na-eri n'ọkwọ gbatakwa na ibe alụ jọrọ njọ. Ndị jere obodo oyibo achụ ego na-ejiri nwanne ya achụ ego gbatakwa na ibe alụ jọrọ njọ. Ndị be anyị bụrụ obodo oyibo maka ego mfute bụrụ n'ule bujere ya ndị ọcha na-enyewusi ya ndị ọcha. Onye agwọrọ gwọta eburu ego vi onye agwọtazighị enule ejiri ebue maka ego mfute. Ndị a na-abịa na-enekwa maka ego mfute ka ndị be anyị ji bụrụ enule n'awara obodo oyibo enyewusi ndị ọcha maka ego mfute. Alụlụ a na-ajọgakwa maka ego mfute gị dije obodo oyibo bụrụ egbe agbawụsị ụmụnne ha maka ego mfute. Ibe alụlụ a na-ajọka ụdaga agụghị mmọnwụ alụsị ụdaga agụghị mmọnwụ ndị ichie ụdaga agụghị mmọnwụ alụsị ji emesi ibe ike. Mmọnwụ Afrịka ji ata ike mmọnwụ na-eri n'ọhụọ ikorobịa n'obodo oyibo agbawụsị ụmụnne ha chegharịa tata n'oge adịrị mma. N'obodo oyibo egwu karịa ego ụmụnne ha na nzuzo chegharịa tata n'oge adịrị mma. N'obodo oyibo bụrụ enule ya na-enye ihe ndị ọcha were na-achụ ego chegharịa tata n'oge adịrị hụ na mma. N'obodo oyibo na-agba nkata ọ na-eji esi kpụkọta ụmụnne uche kpọchisi n'ike chegharịa tata n'oge adịrị hụ na mma. N'obodo oyibo etu ụmụ nwanne ya imi maka ọ ga wee kpata ego chegharịa tata n'oge adịrị hụ na mma. N'obodo oyibo gị na nwanne emechaa bizinesi were egbe gbawuo ya bukọrọ ibi ya niile n'ike chegharịa tata n'oge adịrị hụ na mma. Ibe alụ ka alụ ibe alụ ajọka ibe alụ ka alụ ibe alụ ajọka. Na onye Igbo ji eru obodo oyibo ịchụ ego ego ekwe ihe nchụnwu ibe alụ ajọka. Ọ bụrụ na ijere obodo oyibo ego ekwe nchu natala ụlọ ịgwa balo dị be anyị bịa chụrụba wụhụ. Ọ bụrụ na ị n'obodo oyibo ịrụ ọrụ aka ekwe kama igbu mmadụ ibe hụ natala ụlọ bịa chụrụ ego. Ego dị n'ihu ịgwa balo ibe dị n'ihu igbu akwụ ego dịkwa n'ihu.
ịrụ ọrụ aka dị baba anyị nke ruru ha ịrụọ ya n'ike gama ịgbawusi nwanne m ibe alụ karịrị akarị ndị n'obodo oyibo chegharịa ibe alụsị na-agwa m akarịa ibe alụsị ọdaga agụ na-agwa m akarịa ibe nna abụ akarịa maka ego mpụta ka iji jebe obodo oyibo eji egbe agbawusi ụmụnne hụ chegharịa dada n'ọnwụ na ichegharị dada jecha nata ndị a na-aka ji ọwọ ji amaghịkwa ha ụdọ ọnwụ ibe ọjọọ adịghị nwa maka ego mpụta ka iji were ụjọ na-esu nwanne ya imi ejide nwanne ya mkpọchi ya ibukọrọ ibi ya maka ego mpụta ka iji esu nwanne ya imi ejide nwanne ya ikele ego na nzuzo maka ego mpụta arụka arụ alụrụ a na-ajọ ka ndị na-egbu ụmụnne be ebunatara anyị ego ebe ba chọrọ ibe ngote ebe ba chọrọ ego mpụta ibe ọjọọ jọrọ njọ ị n'obodo oyibo were agba agbauzu ụmụnne ị n'obodo oyibo na-esu ụmụnne ya imi maka baka nwe ego ị n'obodo oyibo na-agba nkata onye gị na ya mechara bizinesi bịara ya gbuwe ị n'obodo oyibo ị na-agba nkata onye iji esi kpuchakọrọ ego nwanne hụ na nzuzo ị n'obodo oyibo ibe ọjọọ ị na-eme chegharịa dada n'oge adịrị hụ na mma ọnwụ na ị n'obodo oyibo chegharịa dada oge adịrị hụ na mma onye gị na ya si n'ụlọ n'owu obodo jebe iru obodo oyibo were egbe du n'ahịa kwakọrọ ibi ihe n'ike chegharịa dada oge adịrị hụ na mma o nwee ndị gị na ba mere bizinesi bukọrọ ego be gwagwuo ya n'ozu ma ọ bụ na ịkpọrọ ndị eke akpọrọ ya jewarụ kpọkpọ ọba werukwu oke nke ebe nyekwaba n'aka na ọrụkwa na ime otu a ọ ji adịrị hụ na mma mana ime ihe jecha nata ndị a na-aka ji ọwọ ndị igbo niile alụ ndị igbo ji ebiri ji ama ikwoba ụdọ ọnwụ ibe ọjọọ adịghị mma ọ bụrụ na ị n'obodo oyibo ebula ene ule ejewusie ndị ọcha onye ịgwọtara ebi ya ego n'ike ebe ị na-eje achụ ego mfute chegharịa tata ọnwụ na ị chegharị ijecha natakwa ndị a na-aka ji ọwọ ma ịkwa ya ụdọ ọnwụ maka na alụ karịrị ibe alụrụ a na-ajọ ka ibe ọjọọ jọrọ njọ ọtaga agụ ebinia ibe ọma malụ mma maka onye chụrụ egbe agba egbe wibe ga-egbu ya n'ike onye na-agba nsi ga-egbu ya n'ike onye na-akụ ekwenyi wibe ga-egbu ya n'ike ndị igbo ibe alụsị na-agwa m akarịa ibe alụsị na-ebere akwa akarịa ibe alụsị na-ebere akwa akarịa igbo ndị n'obodo oyibo chegharịa nkata ị na-akpa ọ na-eji esi jide nwanne gị n'obodo oyibo chegharịa ndị isi bịa n'ụlọ onunu nkata ị na-akpa ọ na-eji esi wee gbawuru nwanne ahụ chegharịa o ji adịrị hụ na mma maka oge kpọrọ gbacha ndị ụtụtụ na-echi ya n'ama ekenekwa m onye gwara ha ka o ji na-eme ihe dị njọ ndị n'obodo oyibo ụfọdụ jere obodo oyibo nwee ndidi achụ ego na-abịarụba ụfọdụ jere obodo oyibo kwụba aka ọtọ wee ndidi achụ ego na-abịarụba ndị n'obodo oyibo ndị na-achụ ego n'ụzọ ziri ezi na-anaghị elo nwanne bụ ilo na-anaghị egbu mmadụ na-anaghị esu imi na-anaghị enye ndị ochie n'ule na-anaghị egwu wayo ibe ọhụụ na ibe dị mma si ya gaba na-eme obere gbube na-eke ji egbu onwe ebe obere gbube na oye ji egbu onwe ebe obere gbube abịa na nọ n'ụbọchị ji egbu onwe ya ibe ndị na-nwe obodo oyibo ndị na-eme ihe ọma ji ejekwa n'udo na ụdị dị mma o ji adịrịba na mma maka ego mbute gị ijije obodo oyibo na-egwuchakọrọ ego ụmụnne na-ezukọ ego ụmụnne n'ohi chi o ji adịrị hụ na mma
ọtaga agụ ebebe anya mmiri eju m anya ibe nna abụ akarịa lee n'anya ike n'elu ma ọzọ akụmila n'ụmụ uju ọzọ akụmila n'ụmụ uju ọtaga agụ ekene mmọnwụ alụnsị oge ị na-emerụ ma ọ bịara egbu uju egbu ọnwụ ya ịmadiu na agụlụ eze chukwu ịmara ha ji bihu ọtaga agụ ekene o ji adịrị hụ na mma ọ bịara egbu uju egbu ọnwụ ya udoga na agụlụ eze chukwu udoga na agụlụ eze chukwu eze udo na agụlụ eze chukwu o ji adịrị hụ na mma odogwu na Mozambique ọtaga agụ ekene ọ bịara egbu uju egbu ọnwụ ya dodo ọgụ eji ọfọ n'ufuma dodo badirike ọgụ eji ọfọ nnukwu mmanwụ dodo badirike ọgụ eji ọfọ n'ufuma onye nwere mmadụ ike onye kpatara ego o ji adịrị hụ na mma odegwu ka iwu odegwu ka iji ahụrụ echi ọtaga agụ ekenekwa mmọnwụ alụnsị ozi mụ na-ekene hụ na ekpere ahụ na-egbeje elu ndị niile nna akpa aka dodo egwu eji ọfọ n'ufuma ọtaga agụ ekene nnukwu mmanwụ merere ụmụ ogbenye mesiri ya ike merere ụmụ ogbenye ọgọ mesiri ya ike ọgọ karịrị ile badirike ọgụ eji ọfọ dodo badirike ọgụ eji ọfọ ogbu ebe n'ufuma onye ọma na obodo oyibe ebu ike ekpere m je na-eru ha aka o ya adịrị hụ na mma ọtaga agụ ekene mmọnwụ alụnsị nee n'anya si kenere m Uchenna Nwosu n'oko Uchenna Nwosu n'oko moringo n'oko ohe ndị chọma ọtaga agụ ekene o ji adịrị hụ na mma o ji adịrị hụ na mma mmọnwụ alụnsị ekene moringo n'oko ọtaga agụ ekene mmọnwụ alụnsị nee n'anya si kenere m mkpamkpa na obeledu baby veti n'ọsụla agagada abụọ obere nwa jere ọsụla buru ike na o jere na Hong Kong buru ego na Hong Kong buru ego Hong Kong na o jere na Amerika chụọ ego na Amerika buru ego Amerika buru na mkpamkpa na obeledu na-enekwa anya o ji adịrị hụ na mma ozi iziri anwụrụ ọkụ eruo n'eluigwe aka ụgwọ ka nna agọ na-ekpere ha ekpere ka ibe niile ikwelu na nkwa ka emeruo ya n'isi mana ugo ajọ mmadụ na ajọ mmụọ onye abụna ha anya mkpamkpọ baby veti n'ọsụlụ ọtaga agụ ekene o ji adịrị hụ na mma o ji adịrị hụ na mma nti kenelu m mkpu na-edezila mkpu na-ezila nnukwu mmanwụ ọtaga agụ ekenekwa nti kenelu m mkpagara na ụmụ nze ụtụja mere ibe bere oke odegwu na-emesi ibe ike onye ọma jere obodo oyibe buru ike ọtaga agụ ekene ekpere nna ekperuo ha aka jere unu niile aka ọtaga agụ ekene nzi kenelu m dọla na-adazi enu dọla manụ ebugharịcha ya dọba money making machine igwe bere abụọ na ọcha na Brazil dọla manụ odegwu money making machine igwe bere agụ na ọcha na Brazil ọtaga agụ ekene jisi ike ibe ọmụ ị na-emere ọtaga agụ o ji adịrị hụ na mma kenegwarụ m dụlọma na ọtụrụ m enyi kenelu m dụlọgba na ọsụrụ m enyi o ji adịrị ya na mma ọtaga agụ ekene dụlọgba ndị Brazil niile ndị jelu mba furu ike ọtaga agụ ekenekwa mmọnwụ alụnsị nee n'anya si kenekwalụ m nuhu eji na-adazi ana kenelu m nuhu eji na-adazi ana nuhu eji mba na-abara agụ n'azụ ka na-abara agụ mba ọtaga agụ ekene o ji
adịrị hụ na mma o ji adịrị hụ na mma ọtaga agụ ekenekwa na-enye anya nsi kenelu ma ọga ndị ọga na-ezinipụta Nnewi South Odegwu omeibe ụzọ kpadazuru ụwa ọnụ nwa ogbenye cheta ọma agbajebe o ji adịrị hụ na mma oge ị na-emerụ nwa ogbenye oge ị na-emerụ ọtaga agụ si o ji adịrị hụ na mma chetakwa ibe anyị kwelu na ngwa ejena m na-arụzi 13 jegberu ha ile ọma ejena m na-arụzi 30 na ịbụ je gwafụrụ ha ọjị kperu ha ibe ọma si o ji adịrị hụ na mma chetakwa oge ikwelu mmanwụ ọgọ ruo m aka keneru m mkpụrụ ọla na ndụ ukwenu orike eze na ndụ ukwenu keneru m Odegwu ọtaga agụ ekenekwa orike eze jidekwa ka iji o nweghị ibe karịrị eziokwu n'ụwa eziokwu karịrị ibe ọtaga agụ ekene mmọnwụ alụnsị nzi keneru m Uche Obiakọ nze na Ụzọbịa keneru m Obiakọ nze Uche na Ụzọbịa aga na-atụ ncha ibe ọ na-atụ ehika Uche Obiakọ nze na Ụzọbịa onye nọ Lagos efe ike ọtaga agụ ekenekwa kenekwara m Obuebe eze kwesịrị na Ụzọbịa mmọnwụ ekene ọtaga agụ ekene ibe ọma amaka ibe ọma amaka ụwọdị gbara ego inyere nwanne m aka na awụba okwu ụwọdị gbara ego sokọlọngọlọ na-eri ego obe ibe dị na ngada na-eri ego obe o ji adịrị hụ na mma ọtaga agụ ekene na-ene anya si kenerụ m Charieze Udogwu na Ichida ọtaga agụ ekene igwe ndị Ichida ewere igwe wee nye ọgaranya n'aka okwu na ụka emechie mana ewere igwe nye ogbenye n'aka elegata na kpekata ikpe ana ụmụ ogbenye agwụ ana ndị obodo agwụ Charieze Udogwu Odegwu ozi anyị ziri anwụlọ ọkụ eruo n'Chukwu aka o ji adịrị hụ na mma o ji adịrị hụ na mma keneru m eze a na ọgbatụrụ enyi Triple M eze na ọgbatụrụ enyi ọtaga agụ ekene Triple M eze na ọgbatụrụ enyi na Ichida alụzi gburu onye na-enye ihe onye ji enye ya ọzọ echi keneru m ambasadọ ọkụ na-enye ibe na anọcha nnukwu mmadụ ọtaga agụ ekene kenekwaru m eze ụzụ na Ichida omeibe ụzụ onye si kama omenala ji anwụ ga-emezibe omenala ike eze ụzụ omeibe ụzụ alụnsị ekenekwa mmọnwụ alụnsị ekene si o ji adịrị hụ na mma ọtaga agụ ekene nzi kenekwarụ m akụ eke ndị Ikenga Chinonso ọtaga agụ ekene akụ aka ndụ kenekwarụ m PG na Ikenga o ji adịrịba na mma ọtaga agụ ekenekwa mmọnwụ alụnsị kenekwarụ m aza akụbilo n'ụmụ uchu mmọnwụ ekene kenerụ m akụ enwebe n'Ezinifite Agụata ọtaga agụ ekene akụ enwebe Chinedu Ọfịa ọtaga agụ ekene ọgaranya nwaka mma ọtaga agụ ekenekwa o ji adịrị hụ na mma kenerụ m Soni Global na Agụata Soni Global obodo mụta ezigbo nwa dị gaba na-adị mana ọmụọ aka na ogori obido webe ndị ikwu nne ya Soni Global ọtaga agụ ekenekwa o ji adịrị hụ na mma ibe ọma amaka Soni Global na Agụata nsi kenerụ m ABS Pela ọma na-eti eti na Igbo Ukwu Today's Car ọtaga agụ ekene o ji adịrị hụ na mma ọtaga agụ ekene kenekwarụ m akụ buọrụ nwata n'Ezinifite Agụata Obuebi na Lagos ugwu na amị ndị ilo ọtaga agụ ekene akụ buọrụ nwata ugwu na amị ndị ilo Odegwu n'Ezinifite Agụata ọtaga agụ ekenekwa mmọnwụ alụnsị kenekwarụ m ewepụ dike na nka ewepụ dike onye mee na nna eriju nri agwọ ọnwụ egbu na ndị na nke ududo niile ibe menebe kenerụ m mmiri na nka kenekwarụ m igwe na nka
kenelu m mmiri na nka mmiri Young Star Foundation na nka o ji adịrị ya mma mmiri Young Star Foundation na nka ndị na-enyere nwa ogbenye aka ndị na-arụ nwa ogbenye ụlọ o ji adịrị ya mma mmiri na nka kenekwarụ m Stainless Kitchen onye nọ n'ile ọbụ ebu ego taka agụ ekenekwa Stainless Kitchen agbara nwaanyị ọma isi China bata America iburu nri erie isi Uganda bata America iburu nri erie ọtaka agụ kenekwarụ m igwe agwa onwe ya na-atụ egwu ogbuebi na ọzọ ụbụrụ ọkwụ n'ọka akpata oyi na ogwe ibu ọbara agụ na azụ ụbụrụ ọtaka agụ ekenekwa onwe ya na-atụ egwu nwa kenelu m ọkụ na-enye ibe n'ọhụ gwara ụnya na ọ dị m ụkọ n'anya ọkụ na-enye ibe ọtaka agụ ekene nsi kenelu m Arinze Chukwu Okafọ n'Ekwulọbịa nsi kenelu m Arinze Chukwu Okafọ n'Ekwulọbịa ọzọ nyanyere ugo nke iziri n'Ekwulọbịa ọzọ nna nyere ugo nke iziri n'Ekwulọbịa odegwu ọtaka agụ ekene chairman ndị Igbo meeting na Manchester o ji adịrị hụ na mma odegwu onye ọma nọ Holland ebu ego ọtaka agụ ekenekwa odegwu na Holland Arinze Chukwu Okafọ ọzọ nna nyere ugo odegwu na Ekwulọbịa ọtaka agụ ekene onye ọma nọ na Holland efi ike ekene ruo ha aka odegwu ọtaka agụ ekene chairman ndị Igbo meeting na Manchester o ji adịrị hụ na mma jidekwa ka iji ogbuebi na Ekwulọbịa ọtaka agụ ekene obere gbu uche egbu onwe ya kenelu ndị bụ Ibenu na Ekwulọbịa kenelu m ndị bụ Ibenu na Ekwulọbịa ndị bụ Ibenu ndị n'obodo oyibo buru ike ọtaka agụ ekene ọtaka agụ hụ mmanwụ arụsị ọtaka agụ hụ mmanwụ ndị ichie mmanwụ na-eri na ọhụụ dị mma mmanwụ obodo jidiri ibe ọma amaka nsi kenelu m Okorocha Livinus onye ọma si na Ọkigwe Imo steeti were bịa o ji adịrị hụ na mma ọtaka agụ ekene nsi kenelu m Ogbuefi Nze Sunday Ana-Efune nwa Chinemelu one of Agụrụzụ Igbo Ogbuefi Nze Sunday Ana-Efune nwa Chinemelu one of Agụrụzụ Igbo onye ọma si na-etulu eze mkpokoro were bịa Sunday Ana-Efune ọtaka agụ ekene onye ọma nọ n'ile ọbụ ebu ego obere gbu uche egbu onwe ya ise Sunday Ana-Efune nwa Chinemelu one of Agụrụzụ Igbo Ogbuefi ọtaka agụ ekenekwa o ji adịrị hụ na mma ndị na-awụ ọnwa zube na ọgba echetakwa ọtaka agụ obere gbu uche egbu onwe ya ise kenelu m Olise Ejesi Eme Title na London Olise Ejesi Eme onye ọma si n'etiti na-abọ etulu eze Agụrụzụ Igbo were bịa Olise Ejesi Eme Title na London ọtaka agụ ekene jisi ike obere gbu uche egbu onwe ya Olise Ejesi Eme Title na London o ji adịrị hụ na mma ọtaka agụ ekene onye ọma si na-etulu eze Agụrụzụ Igbo were bịa odegwu na London ọtaka agụ ekenekwa na-anya si kenelu m Agbata Oyi na Ichida omeibe ụzọ Agbata Oyi ọtaka agụ ekenekwa mmanwụ arụsị na-anya si kenelu m Agụ Mmiri na agụ ha na Olelu Agụ Mmiri odegwu jara obodo oyibo buru ike na ọtaka agụ ekenekwa nsi kenelu m Princess Eloka na Ọrụ Ukwu nwa Obiedi na Ọrụ Ukwu Princess Eloka onye ọma na London buru ike ọtaka agụ ekenekwa odegwu na Ọrụ Ukwu kenelu m Igwere Nwadibakụ na Ọrụ Ukwu kenelu m Igwe Ọlanyere na Ọrụ Ukwu o ji adịrị ha na mma obere gbu uche egbu onwe ya
nsi keneru ma ego ji ọrụ na oleru ego ji ọrụ odegwu ji ọrụ mba gbata ego chetawa ogbenye nyerụba aka ego ji ọrụ ọta ga agụ ekenekwa obere egbuhu ji egbu onwe ya ise ego ji ọrụ odegwu na oleru ọta ga agụ ekene kenekwa na ọnụnụ ugwu na obeledu ọnụnụ ugwu ekenekwanụ ọnụnụ ugwu na obeledu keneru m madolu na obeledu madola ọtaga agụ ekene kenekwarụ m nchere họtelụ o ji adịrịba na mma họtelụ na-awanye bata obeledu ọgbajuru ndị erie o ji adịrị ya mma madolu obeledu ọtaga agụ ekene nsi keneru m jukwese n'enugwu ukwu ọtaga agụ ekene mmanwụ arụsị o ji adịrịhụ na mma ọtaga agụ ekene lee n'anya si keneru ma ọnọrebụl ohe na n'Imo ambasadọ odegwu na n'Imo ọtaga agụ ekene keneru ma ide n'Imo ọtaga agụ ekene kwa o ji adịrịhụ na mma obere gbuhu ji egbu onwe ya ide dịka jeru mba kpara ego ide odegwu n'Imo ọtaga agụ ekene nsi kenekwarụ m Chinedu ebulu aja na Abakaliki Chinedu Okongwu ebulu aja na Abakaliki na Abatete o mekwuru ụmụ ogbenye Chinedu Okongwu ebulu aja na Abatete ọtaga agụ ekenekwa ome ibe siri ike ka ọ dị mfe mmanwụ arụsị ekene si obere oge ibe niile ji adịkwa mma si kenerụ m agbara nze n'Enugwu ukwu ọtaga agụ ekene kenekwarụ m apịa oko na-adazi ana ọtaga agụ ekene ọtaga agụ hụ mmanwụ arụsị ndị niile n'obodo oyibo ndị na-egbuteta ụmụnne n'ohi ndị na-egwu 419 na ụmụnne ebe ndị bụrụ elu ule jekwuru ndị ọcha enyewusibe n'ike ndị na-esu nwanne ebe imi ndị na-ahụ nwanne ebe gaba gbata ego ewere egbe gbawuo nwanne ebe bụkwara ibe nwanne ebe ndị na-eme 419 na ụmụnne ebe mgbe chegharịa tata ịmarụ nke ị na-emewe ibe dị njọ chegharịa owu na ichegharị iburu arụrụ a na-agaba n'ihu ndị a na-aka ji ọwọ ma ikwu ya ụdọ ọnwụ obere egbu ndị Igbo ji egbu onwe ya